nye me go kan se ba ko. Nna anyị me ego afia. Denise nye me. Nna Hey, udah ma jonyanya. Na m ka nwoke nọ n'anwụ na-ata akị. Hey! Obilo ga-akị nwa nwukwu agwụ. Agbawa n'ụlọ mmadụ na-ayọ gịnị akị. Is it forever? Tinubu. Anya aja. Anya aja n'ubi ka ji n'aka. Nai. Nai. Isi. Quem que é nós esse? Fica aí meio com boda África. Vou te fazer isso. Fica com boda África, cago te aí isso, mas. Como se isso? Echepu am ịgba ya o. Ezi ha esikwa. Mba nụ echepu m ịgba gị nya nna-eje na nke mpa uche. Emitiri m ụkọchukwu nụ. Ọ sị na ọ bụ vision. Anyị anwa na nwata nni n'ọnụ, anyị mere dry fasting. It's not gonna. Dry fasting, na I continue na me fasting. It's not beginning. Dry fasting na akwụsị na. Ọnwa ife enwu. Adị nke enwere ife. Eke na za driver nke ndị niile na-emebu sense. Fasting niile anyị na-eme dị ka ife anyị ji emeli ya. Ọ bụrụ na mkpụrụ nke afọ ka anyị na-achọ. Ka ife anyị ji emeli ya Denise. Ihe mee na ya da-achọ mkpụrụ nke afọ maka na anyị enwebe mkpụrụ nke ego. Anyị na-eme fasting ka anyị wee nweta mkpụrụ nke ego. Ị na-achọ mkpụrụ nke ego wee na ebe ahụ na-atalụ m akị. Ka nkụbalụ gị aka na ị na-ata akị. Ọta akị lee ka nkụbalụ gị aka. Ọ mụkwa anụ m ụla n'ọnụ. Ka njụgo gị. Ka ife ị na-ebe anụ na-eme? Ọ na-ata akị Chukwu ewee nye anyị mkpụrụ nke ego. Chukwu na-esi n'ebe a na-ata akị bunye nwa ogbenye. Ị ga-anabata. Ị ga n'ụlọ isi kpọọ ego achọrọ ọpụtalụ nke dị ya uye nke anọ. Ke nkọwa ya. Ka ife ị na-ebe anụ na-eme? Ị na-ata akị. Akabedị nkwụsị. Ọ sị na ịma na ụgwọ na-eme gị expire. Ọ sị na ọ na wilderness ka ya na-emezi the fasting. Anyị eje biri n'ọfịa na-emezi fasting na-atasa akị 6 to 6. Ọ ife okwu tere ọnọdụ anyị agbanwe. Ọnụ m nna anyị. Ekwensu mịa m ọnụ. Ụmụ nwoke ibe gị nọgasị n'ezi na-agba mbọ ịnọrụfụ ebe na-ata akị. Ke nwunye nka biko. Nke iru nwaanyị ibe gị nọkwu na-agba mbọ. Uche Ekwunife na-agba mbọ. Azụka nke a nwere azụ ụkwụ eburu ibu. Ọpọrọ mmụ ya niile ọ na-agba mbọ. Mechie ọnụ gị. Ọnwa ike iru mụ na iru ka nwa si wee ite ka ife kpọ ya nwa. Azụmadịka azụka. Na-enụ m anya. Bido n'ọnụ ụkwụ na-elue m anya isi adị nke ụmụ nwoke ibe m na-agba mbọ. Ife nwa na-akọ elibe ife nke biko nụ. Ewuro nwoke, ịma ife ewu? Ịmara ife ewu? Nwoke. Ị na-anụ ya? Nwoke ka ewu. Denise akpasịkwala m iwe. Ịma na ịtụwara aka ọta na ọla na-esi amakwana nsogbu adịrị ya ka ukwudo wee chia bụrụzie nnọọ nwoke ka mụ abụrụ nwaanyị awụzi m nna anyị kịta hụrụ nna anyị nye m ego. Jizọs. Denise nye m ego ka m si ebe akwụ. Nna anyị nye m ego afịa.